na ke ekwentị anyị nọ na-eme pum pum pam pam pum pum pam pam na amalugo ka o si adị na ị ga-echozi ka agwa gị agwara afọ yi ọkwa maka ịmago n'ime advert ahịa gị na-ere pum pum pam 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 otu ahụ ka ọ na-adị afọ yi ịmakwa na nganga abatago kwochiri nwanne nganga Igbo ekwochiri go na Lagos o wezi ife na-ebe ụmụ iyi oke obodo nna ebe ọbụla ị nọ mmụọ na-egwunyelu gị ọnọ full time nwanne ife a na-alụ adịghị izu ife a na-alụ adịrọ ite mana men ga-emu anya na-agbasi mbọ ike maka na ife a na-agbalụ mba anụnwa bụ ka ọ dị mma echi niile mgbe ọ dị ọkụ nne ka o ya esidizi men ibe ị na-agba mbọ na-atụchala ọrụ na-ebuli ike ghọtago na-eme one or two things gị nwa na oduzie na nleka nwanne mba ịchọrọ ịnọ na Longton mana emule anya ghọtago ba ihe a Lagos ya amụ n'anya na ego bekee ego eji eme na dị Igbo mụ na alaba m nke alaba anyị awụchigo ọzọ na nganga Igbo redio show nke awụ nke na-eme ka ewe keske na fio ka o si adị na awa ebe nọ ka o si eme ebe nọ na-adabakwa onwe ka o si adị ndị enyi wetago ihe nnọ ihe bụ udo adị ọ bụ na udo ama ndị ọma ndị wetago onwe ka o si adị nwanne be enu m n'igwe na ka m si bata Eko enwụlọ m aka ọlụ just ka nnọdụ hie ka ụmụ iyo na-ekweta na ọ na-eme ka ọ na-adaba nwanne onwe ka o si adị ebe m mụ etinyegodo alụ ozugbo ana m ana ebe a na-eme ihe ndị mpi anya tago ntinye alụ ozugbo ndefu ka o si adị enwe ebe udo na-achị kpọkpọ mụa na ọmụa ga-abata ebe ahụ as peacemaker maka two crazy persons cannot be in the same boat asa ka o si adị no chalo asa asị na my lover ị na-awụzi m na my sweetheart nke kpọzi m na agwa gị nke wụ eziokwu nwiyo mụ na gị ọ gaghị abụ ịpụta mewa ịmagono mbịakwa soro gị mewe otu ahụ anyway mụ anọrọ ihe ndị mitin Ọgọst mụ anọrọ ihe akpụkọ tebụl onye ọbụla anọda na-asị kere chọrọ okwu ọ gị chọrọ okwu gị mere iji wee mee ka mba mụ anọrọ ya mụ anọ bụ mbata ozugbo mfu onye ọbụla nke onye isi na onye ọka njọ n'isi mụ akpụpụtagodi ozugbo nwotolie ya pụta na ọ na-eme woto ka nnọ hie na ọfọ Igbo onye ọbụla ma mee na amalugo na ịmazi m kọwara iko ịpụta n'ezinụlọ nwoke si n'isi waga ya nwaanyị pụta si n'isi waga ya ụmụ ha ga-awụzi gịnị ndị ala mana ị nwere ofu onye isi na-awa nwa onye na-enyekwa ya ọgwụ ọ dịzinu balance ka ọ wụ ya mụ amala ihe ị na-ekwu mana onye ọbụla o si dị mụ ekwetego ọ na-aga ọfụma mana nwiyo ngwa gwagodo m ịma ihe awụ izu ụka ọhụrụ gwa m ka isi dị maka mmiri zoro nye echi azine in fact taa sef mmiri zoro ebe m si na-apụta mana amanụ m ozokwara ebe ị nọ mana ka m jigodo ka esi dị taa na-asa ngwa gị na ndị mgbe ma na mmụọ na-asa elu ga-asị eziokwu ka nna ngwa ka ewe ka ihe na-eme n'obi adịrọ m mma site na gịnị kwanụ ọ na-eme m obi na-abụ na ịma na since eme m ambassador ụmụ iyo ghọtago ka nna na-anụnwa ụmụ iyo banyị ndị obodo nọkwa Germany Berlin zitelu m akwụkwọ si m bịalụ ha New Yam Festival na mụ a recall kwa ihe mee last year ndị one guy man ama mkpọ afa ndị one guy man si tinyekwa alụ na Germany ijelu ji ịmaka o si dị na ịmaka esi kpụpụta ya na ọgbọ titọrọ ya ozugbo na ji na ọ ji ili ji ghọtago and ụmụ iyo na-afụtazi m na as politician and mụ a na-atụzi ụjọ na enwe ike ewuru president ntinye alụ based on invitation na-enye m bịa Berlin ka anyị lie ji ntinye alụ dị ndị akpụpụta m titọrọ ya m sị m na nso na ndị a na-aya n'obodo so the thing na-eme m obi na-abụ nsigodi ka mmalụ ka ghọtago na-enedi anya ịghọtago ebe m na-aga mụ a na-agwa gị na invitation bịalụ mụ as ambassador ụmụ iyo na this way na ntinye alụ ka m bịa New Yam Festival na Germany mana ịmago ka New Yam Festival Germany si adị na onye ka o si dị elu one guy man last year ị na-aga New Yam Festival na Germany mgbe anyị na-ekwukwa ekwu New Yam Festival na Kano na-hapụgodi ndị nke Kano ghọtago mata ndị nke Kano mụ na ha ga-etiriti ya today ghọtago na ihe na-eme na Kano mụ a ga-akpụpụtagodo onye ọbụla ka mụ ya ya esisi luo die lụzie n'obodo ndị ọzọ na-awụ ụmụ Igbo naanị cheki ya na ejilo ife ndị ya ejilo ife ndị ya amalụ ụmụ Igbo na-ekpe udo ọtago ọnọkọtakwazi ụmụ Igbo apụtakwazi
chere isi na ụmụ Igbo na-eme gịnị? Ụmụ Igbo na-ekpe udo. Na na-eme gịnị? Asọrọ ngụ ụmụ iyo. Ọ nwere dị iche na ụmụ iyo na ụmụ Igbo. Achọrọ m ka ikwue ya ọzọ ka ọ baa m na ntị ọfụma. Ụmụ Igbo na-eme gịnị? Ụmụ Igbo bụ ndị na-ekpe udo, ndị ji udo aga. Ghọtago na, mana ọ bụrụ ụmụ iyo bụ ndị na-asị onwe ka o si dị ekpe udo, onwekwa ka o si dị. Na ndị New Yam Festival ha. Based on ihe na-eme na Kano na ụmụ ihe niile a na-emekwa mmụọ a na-atụ ụjọ maka na ebe a sị na ebe somele dị ona ka fụtụfụtụfụ ga-adị ebe ndị Kano na-etigbu onwe ha ka ha tigbuo ka ezi ka o ya esi dị na mmụọ abaya so nwa iyo ntinye elu ndị Berlin Germany arụ ndị akpụpụtakwa m ka ha mee ihe ha mere Wangayaman tinyere ha alụ last year based on na ọ bụ iri ji na cheki ni ama m na-echetazikwa ka da vidio si wee gaa na uche m dị ya ọkwa ịghọta ebe m na-aga na so ọ dịtị na-atụ m ụjọ na-abịazie n'ihe na-eme na Kano asacha ekeni ya na ka ụmụ Igbo ya esi batazie n'obodo ndị ọzọ anabata ha ọnụ na-ebidozie emebe ihe ndị ala ya ụmụ Igbo kwa ya ụmụafọ na mebe ihe ndị ya azọbazie onye ga-abụ eze ndị Igbo na Kano n'obodo onye ọzọ azọba ya ga-abụ eze ndị Igbo na Kano ọ ihe kwesịrị ekwesị ụmụ Igbo kwesịrị na ịbịakọta ọnụ were ofu obi ewepụta ofu onye ga na-ekwuchite elu ha ọnụ ha ama na onye a ka ị na-eso na onye asịsị gbaba ọsọ onye asịsị kwụrụ onye asịsị mụnye ọkụ na onye ọbụla eweta laịta ozugbo weta fuel ọ bụrụ onye ya ekonye taya n'isi ekonye taya agbanye ọkụ asabutuo instances ka m na-enye gị ghọtago mmụọ ji nwaanyị arịpụta anapụtazi na m okwu again bifo mbido chenji elu gị ebe ozugbo ichenji ya emenyekwe gị chenji mana iweta nke na-eso hapụ mma nara gị okwu n'ọnụ ana m ene gị onye si agwa gị ya na ka o si adị na ihe na-eme na Kano na-ewute m ama m ghọtago na because na n'ime last week gara aga ka anọkọtakwa enwe ikpe na court na Kano High Court nke Justice Adamu nọ n'isi Justice Adamu wee nọdụzie ebe a wee tie iwu wee sị na ọkwa ifu New Yam Festival a ndị Igbo kwadobu ka emeela Sunday agara aga na si emene ya wee nyezie onye Commissioner of Police na steeti ya nwe iwu si ya na onye ọbụla afọ ụgbakọrọ ọnụ na ọ na-eji iri ji na Kano si welugodi ya aka ya na-abụ welugodi ya ofu aka si je edobegodi ya n'ofu mpempe ka isi juo ya oyi nna mmụọ atinyezielu ha alụ na ịghọtagoba ya si ntinyezie alụ dị ya ka mmalụzie ebe sike na-afịa na ebe ihe asị ebe mmiri si wee bazie n'opi ụbọkụrụ ntị na-ewute m na aka eku eji nọkọtakwazi esi ụmụ Igbo ha eme na mmemme ha na-emebu n'oge mbụ nnọọ ya ka mmụọ tinyeziri alụ daa wee jụbazie ese ka ife na-eme njuo onye a na-akọ ka o si adị nkọ njuo onye mana asị nwa iyo na-eji thinking faculty ya eme ife ghọtago ma ihe bụ thinking faculty tell them bupụtelu gị thinking faculty here now nsị gị tell them magoro na mmụọ n'isi onwe m bugodi wisdom na eze Solomon ka m bugodi so mmụọ bupụtelu ha my thinking faculty wee jụzie ha ka ife na-eme n'obodo a ka ihe na-emezi ka esi megidekwuzie pụbazie court tell them na-asị m na-anọgidekwa one guy man afịa bụ Ikechukwu Oliver akpụ ndụ tinyezie arụ si na ọnya wabụzikwa eze ndị Igbo na Kano n'obezidon na o tinyere alụsị na ọ bụ eze ndị Igbo na Kano na-azazi eze ndị Igbo onye pụta eweta ji na ụka ọnala asa eze ndị Igbo onwe mmemme ọbịa enye ji na ụka ọnala asa eze ndị Igbo nye aka eze ndị Igbo ndị nke ọzọ obezidon onye nke nogo 10 years onye chagolo isi awọ n'oche bụ Dr. Boniface Ibekwe ịghọtago na eze dị ọra mma wee pụtazie wee na-achọpụtazie na ji na ụka ada abịakwutezie ghọtago na mmanya ọkụ ma ọjị ma ose ọjị a na-eweta buli ya a na-erutezie na ọfọ yuo ọjụbazie ese ka o si adị onye ka m ji agwado gị na ọ bụrụ m n'udo ama ndị na ọ bụrụ mụ etinyego olu mmadụ alụ ozugbo chenjielu ya na onye ka Gaiman Dr. Boniface Ikechukwu ji wee jụbazie ese ka ezi ka o si adị mee na adị epe ezi homage adị ewetezi ji na ọka adị emezi ka o si adị ghọtago o wee jụbazie ese wee sị ya nna ịnọkwa na mmiri na-abaghị anya adịteyu o wee jụbazie ese asị ya na akpụ ndụ na-azọzikwa eze ndị Igbo na ọpụtakwa na mmemme n'ọnya ka a na-awụnyezile ọ na-asa eze ndị Igbo dịte mgbaka agaghị mmadụ isi n'ọnya ka dị Dr. Boniface ji wee kpụpụzie ya ụlọ ikpe ghọtago na kpụpụzie ya ụlọ ikpe kọtụ wee nyezie ọda na akpụ ndụ ebughalizi n'onwe ya asa eze ndị Igbo and nọ Boniface ka gọọmenti Kano ma asa onye bụ onye isi ndị Igbo
na steeti ya. N'ihi ihe mụa na-ekwugodo owo ka ndị Igbo ga-aga n'obodo onye ọzọ ga-akpaliwe onwe ha ụta. Ọnya bụ nke wutere m. Igbo biko nọ. Ya bụ nke wutere mgbawa m. Maka na ndị anyị nọzibe ha. Ndị anyị nọzibe ha na-afụtazi anyị somehow as ndị enwere ike ịchịkọta nwa onwe ha ọnụ. Nke a bụ nke na-ewute m. Because na ọ bụ n'ọnụ ụlọ. Ọ bụ n'ọnụ ụlọ na ala Igbo ka ha nọ na-eme ihe okwu n'edi. Ekwuwekwu okwu ime celebration ji ọhụrụ a ali obodo ndị ọzọ. Na ya sa n'anya abịa na da amata. Igbo na-ekwu okwu. Onwe okwu ndị Igbo na-ekwu. Ghọtagosi na nkụ dị na mba na-eyere mba nri. Ama m na amụbeghị mgbe ekwuru okwu a ghọtago. Kpaliwa m. Maka na nyere gị mic ikwu ọzọ ma agbanyụ microphone. Ịma na amụ your great grandmother. Ọ bụ ọsọ great great. Inweghị respect. Maka na isi n'iwu nwunye ị naghị enye m respect. Ikwu ọzọ ma agbanyụ. Ị na-agba butuo. Butuo ka m na-agwa ya. Don't worry. So abịa na da awa ha ndị amata. Nkụ dị na mba na-eyere mba nri. Ihe ọ pụtara bụ na ebe ọbụla ndị Igbo nọ na ha kwesịrị ị na-eme ịrepresent onwe ha ọfụma. So abịa na nke ime celebration ebe ọzọ mụ enwekwa ihe ọjọọ dị na ya ahụ mụ afọ okwu ihe ọjọọ na ya na debata ahụ because na ha na-ewepụtakwa egosikwa ụwa egosikwa onwe ha ma ụmụaka a mụrụ ọfụ n'obodo a nekwa ka esi eme ya n'ụlọ ka ọ ghara ebu mgbe emegidezi edunata ụmụazị ụlọ a na-asị ha bịa mmemme iri ji a na-asị what is this? Can do shit, you know. Wee ya nwayọ. Ama m na iwe gị dị ọkụ. Iwe wega gị maka ihe na-eme na Kano ugbu a. Ka ndị Igbo si gaa ebe ahụ. Ọwụ obere ihe na-enweghị isi ka ha ji eme onwe ihe a. Onye nke a sị na ọ wụ ya wee eze ndị Igbo. Onye nke ọzọ. Ekwesị ka e nwee mmekọ n'ala Igbo. Ebe ọbụla ndị Igbo nọ ka mmekọ dị ebe ahụ. Ọ bụ eziokwu na ị ga-enwe ndị ga-asị na-achọ ka mmekọ dị mana because na in the discipleship Jesus ekenwekwara Judas Iscariot mana Judas bụ just ofu onye n'otu ndị niile so ka ndị Igbo biko ama m na anyị furu nwaanyị na anya onwe ihe nwunye o kwuru na mgbe gara aga ọ sị na ndị Igbo wu ndị na-ekwu udo ọ sịkwa na ọmụmụ iyo ndị Igbo wu ndị na-ekwu udo ebe ọbụla unu nọ ịnọ Kafanchanụ ịnọ Kano ịnọ ebe ọbụla ịnọ ka ndị ọzọ nọkwa n'akụkụ na-afụkwa na anyị nwawu ndị gbara iche na anyị dị iche na adịghị ka ha onwe ihe ofu onye na-agwa m n'ụtụtụ tupu anyị abata n'ime show onye ahụ na-asị m na ndị Igbo n'ọma ndị Igbo na ndị Igbo bụ ndị na-enyetụ ụmụnne ha aka ọfụma karịa ndị ọzọ na ndị Igbo bụ ndị na-enyetụ ụmụnne ha aka ya ka m ji na-asị anyị mentality a ndị a nwe maka anyị ka ọ na-aga n'iru in fact onwe ihe anyị ga-eme ka anyị na-etinye nnu tinye shuga tinye salt tinye honey ka ọ na-aga n'iru ka ha na-ekwetekwe na anyị nwafuru nwaanyị n'anya biko ndị nọ Kano ofu onye pụta họrọ ya onye ọbụla sowe ya na ọmaka chekwa ka nwa gị chee nwunye ikwugo hapụ speed gị do too fast cool way down na-agwa gị na-enwe gị igwe gọọmenti ma ya ka m na-ekwu onwe igwe ị ga-ekwe ka m kwuo okwu gị chọọ ị na-ekwuso naanị gị ka m hapụrụ gị maịk ka ikwue onwe onye gọọmenti wetegoro already si na ya nwa onwe ihe jọọ njọ ama m na ndị Igbo dị stubborn ụfọdụ ndị Igbo dị stubborn o so n'ihe wo onye nke asị mmankwe onye nke ọzọ asị mmankwe otiwapụ nọ mbanụ ka anyị sowe ofu onye onwego onye eweta si na ya nwa ka anyị sowe onye ahụ o mechekwe ọ ya hapụ ọchịchị onye ọzọ agbakwa n'ọchịchị ka ọ wụ ya that is why enwe ihe a na-akpọ process usoro onye nke aga onye nke ọzọ aga udo a na-achị mana ka anyị hapụgodo nke ahụ nwiyo maka anyị ka anyị kwuwe maka ihe na-eme na Kano from today to tomorrow anyị ama nkwuche maka ya do anyị ka ga-echikwa azụ maka ihe na-eme na Kano mana ka anyị kwugodo maka 1st of October because Nigeria na-aga ewu 60 years na 1st of October nke a na-abịa n'iru ọkwa Thursday niile enwego ndị Igbo pụtara sị na-achọ ka ndị Igbo ọzọ niile so ha ka a nọ n'ụlọ mana abịagosi ọkwa ifuru that Thursday ahụ wo 1st of October onwe ndị na-asị
na a ga-emechigodo briji Ọnịcha si na ndị mmadụ agaghị ga-mewe this sit at home ka isi efu ya nweyo. Daalụ nne na-ajụ eju n'okwu anwụ ikwu nke bụ eziokwu bụ na anọ m na ya emechi briji mana asị nwiyo onye chiburu ụmụ iyo by that way ebutebelu m that information na my table. So ọ ka dị n'ihe ndị oyibo kpọrọ speculation maka na anyị ebu n'ụzọ wụnyelu m ọnụ na nkwanyelu m ugwu gwakwa m na ka o si adị on that day kwa n'afọ yuo na museum ọtagona. So abịazikwa na dime n'okwu ịma na izu ụka gara aga o nwere ka anyị si tinye ọnụ na men nọ one side na-ekwu biko onye ọbụla bakpuo ime ụlọ 1st of October ndị akpọ pro Biafran group na onye ọbụla bakpuo ime ụlọ ewee jụọ ha ka ezi ka o si adịzi nke bụzi onye ọbụla bakpuo ime ụlọ ọnwa ife na-emezi that day ewee sị m na ife mere eji wee sị onye ọbụla bakpuo ime ụlọ na ihe na-emezi n'obodo a adịgo ka ọ ga-adị nakwa ụbọchị na a na-eme ndị mmadụ woto ụbọchị a na-amanye ndị mmadụ mma n'onu gbuo ha ka ọkụkọ nọọ ya mere ha ji wee sị mba ka ha nọdụ n'ụlọ chemie uche ghọtago ndị ya agbaju afịa agbajukwa afịa ndị ya tiwakwa isi etiwa isi ka ama ka o si adị. anyị wee nọdụkwa ebe a na last week ahụ wetakwa ka o si adị na ndị ọha na eze ndị Igbo sikwa na nke dịsie na akwụnyekwala otu ọbụla na-ekwu onye ọbụla nọdụ n'ụlọ 1st October na enwere ihe ọbụla a na-eselebrate n'obodo anyị bụ Naijiria dịsie n'ọsọsọ ihe mwute juru obodo men na na-etinye ya ọnụ ka o si adịzi ka ezi ka esisi na na-enwe golden jubilee 60 years ọkwa ya mmadụ apụtakwazi esizie si emena the celebration mana onye ọbụla o si wee dị ndị kwuru ekwugo ndị gara egekwugo mana ihe nna ya onye ọbụla na-eme anya biko ka nna ayọ mụ ama nchọ that day nọ na-anọkata mmadụ emebe matters chọba ibi okwu nwanne nke ọbụla ịchọ ime ya n'isi onwe gị life ka nna agwa gị ị chọọ na ị ga-anọ n'ụlọ na that day na ịchọ izuru onwe gị ka ọ bụrụ ofe nsala bụrụ nri ji bụrụ onugbu nke ọbụla ịchọ ime nwanne ime ya on that day mana ka ị na-eme ya biko ka nna ayọ gị enyela mmadụ ibe gị nsogbu nke onye chọọ ime enya mee. ndị gụrụ akwụkwọ sị m na ya na-akpọ ya bụ freedom na onye ọbụla nwere freedom ime ihe ọ chọrọ ime. So biko ka nna ayọ ebe ọbụla ị nọ isi juo gị on that day nwanne chọọ ofu akụkụ dobe isi dị mmiri mmanya zoo gị isi ga-ajụ oyi nwanne izida mana imegirezie matters tinye elu ndị ọzọ a ebe ọbụla ka nna ekwukwu ya enwekwa ike file na nwa iyo nọzi by this way na nwere ife o menwu nwanne enwekwa men m na mgbada ebe a ihe na-ekwu bụ achọrọ m katakata chọrọ m anọkata sị na enwe onye emelụ alụ maọbụ na onwe onye egwu biko onye ọbụla nwiyo ha anụgo maka isi ka ikwuwe ikwuche ihe niile onye ga-anụ onye na-agaghị anụ mana ha anụgo ama m na ha anụgo nke ahụ nke mama anyị mana mgbe last week ya izuụka gara aga na anyị pụtasị gị na onwe onye anyị ga-ebutere unu taa ga-abịa ka anyị na ya kwue maka ihe na-eme n'ala Igbo site na nama achịrị nama achịghọ nama ndị na-akụ ọrụ ugbo ma ndị nna ma ihe a na-enwe nsogbu na-adịghị ha ma ka esi egbu ndị mmadụ n'ala Igbo ma ihe ndị ọzọ niile so na ya onye ahụ ka nọkwa n'ụzọ anyị na-ene anya ya kewo nke eziokwu na anyị na-ene anya ọ nọ n'ụzọ na-abịa ọ ya elute ebe a by the special grace of God tupu anyị emechaa ihe anyị na-eme taa anyị na ya ga-anọ so nke ahụ wee ihe anyị si ka anyị gwa unu maka ama m na onwe ndị na-eche ọrịa na-asị kekwana onye ahụ ọ na-abịa ọ nọ n'ụzọ anyị na-ene anya mana ka anyị nwụrụgodo mmiri anyị chizie azụ anyị sị ka anyị lee anya obere n'ihe anyị kwuru maka ya ihe na-eme na Kano na ka ndị Igbo si enye onwe ha nsogbu n'ihe na-enweghị isi awụ m eze onye Igbo awụ m eze ndị Igbo na Kano awụ m nke ọzọ site na nke ahụ ọ dịzie ka nkewa nọ n'etiti ndị Igbo nọ n'ala Igbo ọ dịzie ka nkewa dị n'etiti ndị Igbo nọ na Kano mana nkewa ọbụla adịrọ so ka anyị nwụrụgodo mmiri a anyị chizie azụ anyị akpọwa maka nke ahụ eji n'ebe ọbụla
na asa mazụkwa nke o si adị elu gị. Iwe onye nke mapụ ihe a. Ọ 93.3 FM Lagos nke awụ Kewe and Nganga Radio Show. Ego bekee Adigbo ya na Magono Nwiyo, President ndị Nwiyo. Ambassador Nwiyo. Worldwide. Ambassador ndị Nwiyo worldwide na-wetere inu. Aha, anyị batago n'ebe anyị ga-akpọpe ekwentị anyị, akara ekwentị anyị si gị batawa n'ihe anyị na-eme. Ka bịa tinyezi ọnụ. Maka ihe anyị na-akpata anyị si yes, anyị chega onye anyị ga-ebute ka anyị na-akpa maka egwumegwu a na-egwu ndị Igbo na ka ndị na-achịgharị efi si enwe nsogbu with ụmụ Igbo nọ na East. Mana ka anyị na-eche onye ahụ ka ọ bata maka ọ nọ n'ụzọ, anyị sị ka anyị na-aga kpaa maka awụmeze ndị Igbo, ọ gị nwa wee eze ndị Igbo site na nke ahụ a na-enwe nsogbu maka ka esi si na ha chọọ ka ha mee omume ọwụwa ji ọhụrụ na Kano. Ọ bịa dizie ka ndị Igbo na-enwezi nkewa n'etiti ha n'ala ndị ọzọ n'ala ndị ọzọ na-awụghị ala Igbo. Si ka itinye ọnụ ka anyị jụọ ọrị ka ihe ichere maka ya. Iche nọ ihe ziri ezi ka ha mega ebe ahụ ka onwe ka isi na-afụ ya. Si ka ịkpọọ anyị ka itinye ọnụ na ya na 08182426591. Gị nwa nọ na-akpọ since oge a emepego akara ekwentị anyị ka ịbatazie tinye ọnụ. Mana nwunye ya sigo na iwe ewega ya. Mụ akpọnye alụ ha ọkwa ịfụ ndị Kano na-eme anya ka hapụgodi the matters. Na ọ chọrọ ịga pịa ka ịwa aha ndị anọ na-eme ụmụ ihe ndị a na Kano. Gịnị wa aha ha? Ndị eze ndị Igbo. Ndị eze ndị Igbo anọ na Kano. Ele onye kpọnye adịteyo nna ọkwa ịfụ asadị ka m gwa gị nke bụ eziokwu. Igbo na-ekwu okwu si na ada azụ eze azụ. Chacha. Mana ọ na-adịzi ka a ga-asị na oluzie mgbe ga-eme ihe azọbakwazi eze azụ. Eze na-esi na chi abịa. Ọnwakwa onye nkwunyelu mana ihe nji wee na-ekwu bụ na gọọmenti mmadụ ada akarị gọọmenti. Mpụtakwanụ sị ka m njọwa eze ahụ. Ka m so na ọjịjọ eze ahụ. Ifuonu na ya gwakwana iko o si mee. Ị ga-akwụnyerekwara m. A ga-agwa gị ka o si mee ifuonu. Nweta onwe gị. Efuole m efu. Inweta onwe gị na-ajọ ọfịa nnewu. Efuole m efu already o. Nweta onwe gị na-ajọ ọfịa nnewu. Na ya ka m gwa gị na based on ihe na-eme na Kano. Onwere onye anyị na-akwụnyelu mana ịbịa ifu ka esi wee kọwaa na anyị ma onye na-akwụnyele mmadụ. Ele onye kpọnyere 08182426591 08182426591 ka kwa akara ekwentị anyị. Ọwụ nọ ndị bekee asị na nọmba phone nọmba ihe anyị na-ekwu maka ya ugbu a ihe na-eme na Kano. Asa my darling. So ihe na-agwa gị bụ Dr. Boniface Ibekwe ka a gwara ya na ọ nọgo n'oche 10 years. O ji wee gosi gị na onye nụgolo n'ọchịchị onye ama ama n'obodo gọọmenti malụkwuo maka ya kọọtụ ụlọikpe kịta kwụnyere ya n'akụkụ ka ezi ka ndị mmadụ ga-esi ọ dịka ka isi nọ ugbu a ekweta ego na ọgịnwa wa ambassadors of Nwiyo worldwide. Ofu onye apụta from nowhere ka m sị onye dịka ọ dị ndụ apụta sị na ọ chọrọ itinye gị aka n'ọnụ ka ọ chọrọ ịnara gị ọkwa. Ehihie ọma. Maazị Onyema. Ụkọma. Adị mma o efugo no anọ ajọsọ makwa akpasa Nwiyo onye na-asị na ọkpasa akpasa ma akpasa. Otu ahụ. Daddy, good afternoon, sir. Anakwa nne ya na-anọ ma isi batrị m na-enye nsogbu kịta. Isi batrị moto m na-enye nsogbu. Gaa chaji isi batrị gị. Ife adị eme mpa. No. Ifekwa ihe asị na ọ na-eme na Kano. Ihe ka m chọrọ isi ọnụ Nwiyo ikwute gị ọbụ ihe kwesịrị ikwu ndị be anyị si na ntị na-adị ihe ọ bụ ọnụ ha kpata adụsofe zoro mara ihe uru ahapụ ezi obodo gị jee n'obodo ya ọzọ na-azụ ezi ọya bụ ihe na-eme ndị be anyị ịkpata ego n'obodo nna gị dozie obodo anyị ọ bụrụ na ị ga dozie anyị izu ọfụma ọ ya aka mma karịa ebe a ha na-azụ ezi idozi ebe ahụ nọ ọfụma ihe ọbụla a na-ekwugozi
kpọọ ga-apa akpa nna gị okpe ebe soro eji amara na ebe achị mana ebe a ha na-azụ ya ebe ọcha Igbo onye Igbo eze n'Igbo nke a n'Igbo nke a enwere ike ịbata obodo be nna gị anweghị onye ma onye bụ ọkpe na-anweta esi mana ụfọdụ na-ekwu na anọ ji na ọkọ na-ese iche na ọjị na ọkọ bụ nsogbu ebe a ji na ka eji ji na ọkụkọ eme njikọ esi ihe ji ebe 08182426591 ọkwa anyị maazị onye ma ọkwa netwọk so ka ị ghara isi na anyị nwa mba asa ịma na maazị onye ma ji ihe ejiji na ọka eme a na-esi esiche ya n'aka mgba gị na mgbe anyị nọ skuul I remember mgbe anyị nọ Unizik then ghọtago onye ọbụla bụ igwe na Unizik igwe ụmụ akwụkwọ nwanne kichin gị ga-amagodi na ị na-eme matters I dey tell you because steady ọ na-estedi o nwekwa ka isi wee jee outing nne ji na ọkọ so ga-ana onye na-akara ekwentị anyị okay ka anyị ṅụrụ mmiri na ọ dị mkpa mana biko na-agbalịkwa ka ịbata n'ihe anyị na-eme ama m na na-agbalị 08182426591 akara ekwentị ahụ agbanwebe mana anyị na-abịagodo odosi adị na anyị mana anyị gbuwalụ gị ọlụ bifo maka gwa gị na onwe ka o ya esi wee dị n'ụbọchị tata based on na mata asaa adịgo too much pụta ọ na-eti mkpu ka o si adịzi ndị mmadụ anọzikwa n'ụlọ gọọmenti amazikwa na ọ na-eme ndị chagolo isi awa amazikwa ụmụ iyo uche unu adịzikwa ya unu na-emezikwa ka o si adị na nwafọ UI wee sị mba na ya ma nnozi distance a na-eme ka anyị jugodo ese nnukwu na aka anyị si wee tinye anya n'obodo ịmago na-amụ imi na-ajụ ese na-etinye anya na-ajụkasị pepụl ka o si adịzi ka ife na-emezi na-efu ụzọ na anyị wee tinyegide anya wee sị mba na anyị ya eje chọọ ndị mma nke ekwe na-akụ nwanne ndị mma mata so n'osi adị ka abịa tinyela anyị ọnụ n'okwu nya ka anyị ji wee tinyegide anya gaagide wee nwapụta ofu alaba mmanụ m odogwu papawa nna m nwa na-ekwunyelu gị anytime any day onye nwe menwule ife ọga ndị ọga menwule ife ka m na-agwa gị na ghọtago bayasi ide nke anụnwa bugodo on air matters because m makwa na outside air matters na imenwule ife onye na-ekwu maka ya anọgo ohi ọnọgo life nwanne ifugodi dị mkpe ma na o menwule ife nọ ndị woto ghọtago a na-ene mmadụ anya wee nye taịtụl ghọtago gọvanọ negodi ige anya malụ na imenwule ife na ọnwa chọọ ka ebu onye banye enu nwanne ịnọkọta inye SSL security onye dị nwayọ mba na ị ga-achọ onye chala anya onye dị ka nwa iyo afọ iyo n'etiti mebekwalụ campaign onye na-etiwe n'ịmagono amazi m ka o si adị enwere ike na anọkọta emezie m na-emego m ambassador ụmụ iyo anọkọtakwazie n'elu na emezi special advisor na ụmụ iyo emeche enye m special advisor on peacemaking ka ịgbapịa ọsọ na ife a na-eme oge adịrọzi na onye anyị na-anọ kịta anụwa bụ the senior special assistant to Governor Willie Obiano on security matters Governor Anambra State onye anyị na-ekwu maka ya bụ Honorable Osita Nwoye odogwu nnọọ ka o si adị mpa ayịgodi ike onye menwule ife ka nna agwa gị o menwu something o menwu ife asa ọ menwule ife ọfụmanụ o menwuru ife nna anyị na-asị gị nnọọ otego anyị chewe gị mana obi dị anyị ụtọ nke ukwuu na ịbata n'ihe anyị na-eme taa sị ka anyị kwue maka ihe anyị ji kpọta gị ebe a enwe ihe ekwugo na anyị chọta gị si na ala Anambra wee bute gị bubata ebe a so ka anyị gaa already n'ihe anyị na-ekwu maka ya ogene nwe iyo mmadụ lutenube gị jụọ ya ka o si jee unu ọba plenu na ka anyị jụọ ya na-enyekwala ya chenji ndị na-elodu plane ngwanụ honorable enyekwere gị chenji maka ka o si adị ọkwa pilot enwelo ka o si nye nsogbu dawe na nwanne ụzọ tileti ụzọ nke enu ka ụzọ nke anyị ka nke a na nke enu ebe dị nke a na mgbara wee bịa ebe agbasara m ọkada ma ihe niile obodo tileti efugodi gị magodo na rembut gaa na ya na ihe megodo akwado obodo na nzọta ife no na baya asa gwaziele ife bọọlụ sị ka m gwele ife bọọlụ gbuali ọlụ na ka ọmalụ the matters Honorable anyị sị ka anyị na-anya maka ọzụzụ ehi n'ala Igbo na ka ndị nọ n'ala Igbo ya ndị na ndị na-azụ ụmụ ehi ya ji na-enwe nsogbu ka ehi iche na ihe na-ebute nsogbu n'etiti ha
Ada nke izi bụ ka nkene gị nwe iyo onye obodo nwanne ị na-Lagos gbagodi fa n'ọnwa otu ka ọkwa moto ka m na-elodu n'ọpụ iwe ka ndị asị m tinye alụ ebe Obianọ wee nye gị ọsọ na nwafọ yi ka isi ekwuzi like this na-achọzi ewu m na maka na m bịara ebe a mezie baptizim si ha kpụzita Chibuike Obi efere daalụnụ ndị obodo daalụnụ daalụ aghọtara ihe na-ajụ bụ gbasalụ ndị na-achekwebe evi ndị oyibo na-akpọ Fulani herdsmen na ndị ọrụ ugbo nọ na be anyị ọzọ dịka ịbịa bụ ka nkọwa onwe m ọfụma afa m bụ Comrade Ositadimma Patrick Nwoye maka ndị anụ na ndị a eme echebili n'ilo ka ewepụ honorable na abụ m onye Nsugbe abụ m onye ọfịa nta Nsugbe ọmụa bụ ofu n'ime nnukwu onye dị mkpa n'ihe gbasara ọrụ nchekwa ya na-akpọ Senior Special Assistant wee dele gọvanọ Anambra steeti Agboko Edike Global wele nọ n'ọrụ so ekene m unu ada anyị ka m gbaje n'ihe ịjụrụ m kedu ihe na-ebute nsogbu n'etiti ndị Fulani herdsmen na ndị na-akọ ọrụ ugbo ihe na-ebutekwana nsogbu a bụ obele ive in the sense that na ndị Fulani nwere ike dula evi na-aga abanye n'ugbo mmadụ emebie ugbo a na-aga n'ezi efi a na-anyụkasị nsị n'ezi efi abaa na mmiri na-elu elu ndị obodo si agbalụ mmiri na-eme ihe na-akọnye akpụ ka ọ wee lee efi banye dị omegịnị omebisie ya owebe ndị be anyị at some point na side ndị be anyị ndị youth nwekwara ike ha na ndị Fulani enwe nsogbu anụba ọgụ dị ya this and some other things bụ ihe na-ebute nsogbu gbasara anyị na ndị Fulani herdsmen that is the natural one mana enwekwara ndị ọzọ na-esi obodo dị iche iche na-abụrụ Naijiria abata na anyị niile nọ n'obodo a mara ihe obodo nyere mara na obodo adịrọ mma mgbe anyị ji wee chọpụta ya o wee nyere anyị aka gọvanọ Anambra steeti bụ Willie Obianọ mụ na gị na-abụ mana ihe izizi o bu n'obi ya bụ sekuriti nwanne na ịma ka ọpụ iwe ka dị bụ mbụ mana egbochesịrị ya egwu dị ọkụ na-enwu everywhere pọsụ gị dapụ n'ọpụ iwe ka mmadụ akpọ gị na fon nwanne bịakwa ka ebe atụtụlụ anyị nwegasịrị CCTV kamera n'ọpụ iwe ka ọ dị mana amansi ọ dị na borders everywhere ndị obodo niile nọsị na Anambra steeti environment Anambra steeti n'akụkụ ya niile na-abịazi na Anambra bịa na-ewelụ ihe gbasara ọrụ nchekwa ihe nji ekwu ihe niile a bụ n'ọka ịmalụ na Anambra steeti na gọvanọ Obianọ bụ ihe o bu n'obi bụ sekuriti anyị wee nebanye anya n'ime ya eseti kọmitii abụrọ m onye isi enwere kọmitii a kọmishọn polisi na gọvanọ bụ chairman and secretary the whole service chiefs nọ na Anambra steeti bụ part of it ndị igwe ụfọdụ nọ n'ime ya wee sị kedu ihe butere ndị na-achị evi na ndị be anyị ji enwe nsogbu wee tinye anya na mmiri wee chọpụtasịsị ya ụmụ ihe niile na kọmitii ahụ enwere ha nwa bụ ndị Fulani nọkwana ya maka na whether you like it or not ma ị chọrọ ya ma ọ na ị chọrọ ya ị ga-asọrọ na Fulani ga-apụ na be anyị maka na anyị niile bụ ofu ka anyị bụ over kwuru arọ gara aga anyị na-aba na-eme tupu egwu wee bido nke mgbajipụ ukwu anyị ewetazie dị kọmitii ahụ wee tinye anya wee chọpụtasị ụmụ ihe angụlụ gị na-eseti nsogbu a wee tinye ya anya like now abụ m onye Nsugbe bụrụ president general ndị Nsugbe as well na sekuriti dị na Nsugbe anyị chesịrị ụfọdụ ndị Fulani because na ndị Fulani ụfọdụ n'ime ha bụ n'obodo anyị a ka a mụsịrị ha etosi ebe a na-anụsị ndị Igbo ụfọdụ ndị Igbo tụsịkwuru imeva ụfọdụ atụbasịkwa ndị Igbo ime ọ dịsị na be anyị bụ ana Igbo na o nwere ebe ngị nwa na-ejebere n'obodo unu maka na ọbịa dị ya maọbụ ya ma Fulani masị ebe niile ọ bụ tata ka ịfụba Fulani na ana Igbo
ndị Igbo na-alasịkwu ebe a na-akpọ Friday n'ụlọ ọ bụ eziokwu ọbasị bụ mmiri ala evi ka eji emepụta ya mana ọ na-ekwensu batazila obodo adị mma so na ndị be anyị so n'ọkpa ka eji achọ ive dana na mmiri gọvanọ Anambra steeti wee were ọkpa wee chọrọ ive dana na mmiri esetisie kọmitii bụdat na ndị a na-emebisizi obodo na-emezi ka ha bata obodo ndị nke na-anọ maka ndị be anyị si n'oke nọ n'ụlọ na azụ dị na ngịga so na ndị nke nọ n'ụlọ in conjunction with ndị vigilante nọ n'obodo a na-enyezi aka maka na o nwere ebe a Fulani malụrụ vigilante makwu ya ụzọ niile na ịnezi anya na from 2019 to now na akụkọ anụkwa ọgụ anụrụ ọgụ gbadara ọfụma especially na Anambra steeti ya ụmụ ihe gọvanọ megazi iji wee fụ n'udo dị na Anambra steeti yes and o nwekwuru ọzọ emelụ ebido take be head count of Fulani niile na Anambra State. Yes, even the Southeast chairman of Miyetti Allah commend the government of Anambra State for carrying them along in their governance. Ịghọtago? So na ndị a na ha da ekwesị ka ndị ọjọọ a na-esizi ihe dị ka Niger, Mali, ụmụ ya bịa si mọbịa. Nke bụ eziokwu bụ na mmụọ anụgokwu ihe ikwulu by Asnwiyo onye bugodo uche ka akpa onye bugodo wisdom king mmụọ anọgodo n'ofu akụkụ obodo nne review godo ihe niile ya ikwu nne malụzi ebe m ebido wee titọrọ ya gị ozugbo na ebe m anọgodo wee nakwa gị ịtọ by aside by now brain gị ka eji elu Samsung ịkọlụgokwa m nwanne m nwa bụzikwa kolome nse adịtayo mana mpana based on okwu ekpu n'ọnụ na o nwebụ mgbe anyị nọ ya si na gọọmenti Anambra steeti because n'ebe onye bi ka ọ na-awachi ebe ibi ka anyị ga na-ajụ gị ajụjụ na gọọmenti Anambra steeti wepụta kọmitii nwee mgbe ọ pụta wuso ebe niile a na-ajụzi keduzi na onwe efi egbu na ị ga-enye 500,000 ọkwa ihe anyị nụrụ dị asa ịnụrụ ya na onwe efi egbu na Anambra steeti na ndị agbụrụ efi a mgbe ahụ dị ka efi ọkazi ndụ mmadụ 500,000 na onwekwa anọ onye na-achị efi gburu na ndị na-achị efi ga-enye famili a 500,000 ndị mmadụ wee na-ajụzi ọpụtazi na ndụ mmadụ na ndụ efi kagasizi na ndụ efi kazi nke mmadụ ama m ka m si yotuo my men maka men m chọrọ itinye elu kọmitii ahụ ịma ife anyị ga-eme nwiyowo ka honorable si na-asa ajụjụ anyị chọrọ ịjụ ya anyị nwee ndị nọ n'ekwentị anyị na-ekwugodu ka ha bata ka ha jụkwa ha honorable ajụjụ maka oge so ka anyị nyekwa ha ohere ka ha jụ honorable ajụjụ ọ na-asa nke ahụ o nwee ike ọsakwa nke gị mana ka anyị godu ndị a ohere okay honorable ngwa sagodu nke ọ jụrụ gị then onye ọzọ batazie ga-asaziri ajụjụ ya zaa nke nwiyo na-ajụ gị onye obodo iyo kakao nwanne ngwa geze ntị na ka m gbalizie ego ụbụrụ nọ ndaboski bata nwanne ofu ihe m kenegodi Chukwu n'ebe a na-abụ na ngị nwa na nwoge ekwetegodi na anyị nwere kọmitii sirapụzie ebe akọkwara na ebe asịrị ihe a akọrọ ya asịrị abụrụ eziokwu ama m na aghọta ihe m na-agwa gị ya ka m na-agwa gị the most important thing honorable gba break ngwa honorable ịchọba isi ndaboski ọkwa iwe ngwa sụwanụ suwe in tongues ka netwọk a ngwanụ mba ndị nkuli ọ chọrọ ikuli m ka onye nọ n'ekwentị anyị hello asị m gị na netwọk a ndị kulikuli wee kesi nọ nkuli ngwa gaa n'iru honorable na-aga n'iru like dịka m si agwa gị na mbụ nwe iyo nke bụ eziokwu bụ na enwe kọmitii na-enye anya ka e wee fụ na ndị ugwu ndị Fulani na ndị be anyị a na-enwe ozi esemokwu onye kpọnye anyị achụkwa aja n'isi netwọk a edomecha isi nọ n'isi m
Biko si ebe redio gị nọ. Hello. Anyị na-anụ gị ọfụma. A na-ekwu maka chai ndị Igbo a na-agbalịkwa ịbata n'ihe anyị na-eme mana netwọk ekwerọ biko osikwa anyị n'aka mana anyị na-arụkwa ọrụ maka ya. Ọ ya ekwe ka ịbata n'ihe anyị na-eme. Ọ ya ekwe na-agbalị Honorable. Ya dịka otu m si agwa gị nwanne m, enwere kọmitii nke gị onwe gị jigoro ọnụ gị wee kwute ya na mana na nke na ndụ mmadụ na ndụ evi anyị makwa na ndị Fulani na-ewere ndụ evi karịa ndụ ebe a mana ihe niile gbasara Anambra steeti na-adị iche. Amamị na-aghọta ọkwa nne ya so na nke nwa abụrụ eziokwu. Ihe ọzọ nche ịjụ gị na-abụ enwego ka ndị ọrụ ugbo anụnwa eji maka ha wee họpụta kọmitii maka na gọọmenti bụ ndị tinyere ya n'ọchịchị ka ọ kwụnyere onye nkene ụlọ ka daalụ comrade onye obodo udo dere gị dịkwazịala gị mpa Wiyo onye obodo kakao mpata for you there Wiyo ka ten for you mpa ọmgbali isi touch ka ọ hapụ anwụnta na ebe ada na-eri ukwu anụ nwoke ọma ada ego oyibo egwu ka m nọ na-agba ihe a. Ekele m unu. Anyị kelekwa gị. Onye na-anụ olu ihe a bụ ọ dị ndụ goribe ndụ na ndụ bụ isi. Ọ ga-abanwụkwa n'akwụkwọ afa ga-ede ya n'akwụkwọ ọ ga-abanwụkwa. Ọ ga-abanwụ ọ na-achọ ịkọwa ka eke isi efe ili tela na bank. Ọ bụ onye ada anị n'ụzọ ụwa na nke Enugu steeti. Ihe ọnụ na-ekwu kịta n'ụwa bụ ihe anyị na-agabiga na be nna m. Mpama ndị be anyị kọcha ọrụ n'ugbo tupu chichi efote ndị Fulani bụ ebe ahụ ha mebie ihe nne dị n'ime ugbo anyị agbara aka ndị na aja vileji ndị okenye na-ebe akwa ihe ndị Fulani mere ugbo ha ihe ndị nke mere nke ha onwe onye ha sịrị enwe abụghị m iwu ndị be anyị si n'ala Igbo eji wee sị na onye Fulani ọbụla ejidere mebiri ihe dị na mmadụ kọrọ n'ugbo na ihe oge etinye ma ọ na ihe a ga-akwụ ụgwọ mana nna anụ na ndị Fulani na ọ bụla igbu ehi onye Fulani nekwa ego na ị ga-akwụ onye Fulani kedu ego na-agwala anyị na ya ga na-akwụ onye ha mebiri ihe dị n'ugwu ya maka ijere adanị dịka anyị bụ ndị adanị na-akọ rice na ihe ma anyị ihe dị n'ọrụ ugbo agụụ na-agụzi anyị ma abụghị ndị Fulani na-eme anyị onye ha ka m jụọ comrade enwere iwe daalụrị ndị mpa comrade onye kpọnye comrade ọ dị mma comrade amadọ m tinye n'ọnụ n'ihe ọjụ nwanne m adị n'ije adị ndụ na ndụ bụ isi adị nwanne m ka m kpọbile ga-akpọbile adị anụ m ihe i kwuru ndị adanị oke ịkpọrọ adanị olotelu m ma ọpanda n'imbo ndị saịdị ụnụ ahụ ụnụ fụsiri anya na datin and onwe kọmitii esetịrị mgbe ahụ mana ekene Chukwu now that na the South-East governors echekmate begokwu ihe a soro ụkpọrọ ụkwụ Wuli Obianọ ha wee sị that na onye ọbụla bụ onye Fulani ga-abata ga-ebu efi wee bata ga-eji trọk ha esizi na ime ọbịa ịma na problem ndị saịdị a nwere bụ na abịa esi from ime ọbịa si Kogi si ịda wee na-abata so that is number one na South-East governors with that iwu ọfụlụ ha tiri echekmate go nke nwe ghọtago so na I believe kum na Enugu steeti gọọmenti nwere ihe na ha na-aga turu kọmitii ha ji wee na-alụ ọrụ na ihe gazi gị bụ you get to your local government chairman yes from your councillor to your local government yana ha ga-enye gị the document erichiri gbasara egbu efi maọbụ emebie ugbo daalụ nwanne m mpa ife ọzọ nche ịjụ gị na maka oge abụrụzi nwanne m mmadụ ịma na o kele ọrụ ọka ebe anụ anyị nwa bụ ndị Igbo na ndị nganga nọkọtakwa ya ebugharị oche ka ndị na-asụkwa ka o si adị ọtago tinyekwa alụ n'ogbe ihe ọzọ nche ịjụ gị na-abụ abịazie maka mgbe ụfọdụ ebe ọzọ a na-enwetakwa nsogbu bụ abịa sị na na ndị nọ n'ọrụ nchekwa bụ ndị mgbago ugwu
n'onye a mee ọpụta dịka a ga-asị na ndị gọvanọ na-ekwu ọzọ ndị ọrụ nchekwa a na-eme ọzọ wee sị ka m jụọ gị na based on n'ebe ngị nwa nọ n'ime obodo ebe ị nọ na steeti Anambra, kedu ka ndị ọrụ nchekwa na gọọmenti si arụkọ ọrụ na steeti a? nwanne ọ na-aga ịjụọ moto ka ndị ọzọ wee nụ edo m Anambra ịma Anambra nna ka ekisi emezi like this ndị obodo ndị ọzọ na-ebunye ndị sekuriti ha tokumbo na refurbish, mana ọsọ na Anambra ka gọvanọ Willie Obianọ na-ebunye kotokoto nya Kolombo Innocent welu redio meseji na waya isi na ati ya na ọpa iwe ka bifi na-elu Ọkụzụ junction esigo from Nteje blọk wage ebe na na-achọ ịkọwazi n'ọnya ka nji wee tinye alụ n'ọnya ka ọsọ ka ị gbalụ na ndị road safety the same thing, ndị fire service the same thing, ndị amị nwanne ị na-afụ ha, ndị police, DSS, civil defense, any force ịma nọ na Nigeria Obianọ chinyesịrị machine. Comrade, can I have the last call for the day? Hello. Hello, mpa. Okay, Chibai. Now we need to know. Chibike, mee ya ngwa ngwa biko n'oge adịrọ. Mee ya ngwa ngwa. Gaa n'iru kwu ihe ị chọrọ ikwu. Ọnwụ obere ajị ngwa jụọ ọnụ. Ọwụ na ahụ ndị sekuriti ọwụ na enweta infọmeshọn na ebe ehi ahụ na-emebi ihe mmadụ onwe ihe a na-eme n'ọdị Fulani herdsmen ka anyị ajọsị ha pụsị ebe a pụọ ka onwe ihe a na-eme ha ka ajigodi mụrụ akụ. Okay, ọnụ gị ihe isi chebi ya ka ọ saa ya o. Chibike nwanne m, ama m na tata abụrụ avịa na Lagos, ọ dị ka ịdị na ikwusi ozi okwu ike, mana anụgo m ihe ikwuru. Ihe mmemme ya bụ na ọ bụ na onye Fulani mebie efi gị, ihe ị ga-eme bụ ije kpọọ ndị vigilante obodo ha akwụsị ha, then they take care to the appropriate quarters. Like I said, the president general of the community or the councillor representing the ward ya ga-take care to local government ewe setụlụ okwu a. Nke na mmadụ anụkwa n'ọgụ egbukwana mmadụ mma, anwụnyekwana aga m ala na ahịa ka o lie na atụ ihe na ọ na-azụ avịa ebe a mmadụ bịa onye ofe mmanụ bịa mebie shed gị nwanne ịma na ịma nlaik ya ọ bụ eziokwu ọ bụ asị so biko anwụnyekwana aga m ala na ahịa. Ịnụgo ya n'ọnụ ọnụ ebe ọ sị gị na mmadụ enwe na nsogbu just kpọtụrụ ndị sekuriti ka ha tinye ọnụ n'ihe niile maka ha nwa ma ka esi eme ya ha nwa ga-eme hazi ihe niile ya gaa ọfụma. Ụta ka ọ ha anyị n'ọnụ ọ mere anyị agaghị agafe ebe a maka oge awụzi ọya anyị mana obodo anyị ụtọ na ịbata n'ihe anyị na-eme. Ndị Igbo nwekwa nwee ohere itinyere gị ọnụ, ndị na-agbata ha na-agbalị bata biko oge adịrọzi ewe n'iwe ka anyị jewezie ọ ga-adịzi Tọzdee mgbe anyị ga-abịa ọzọ. Chetakwa na aha nke mụ ego bekee AlaIgbo and Nwiyo na ebe a Ambassador Nwiyo ọ dị very important nọ ebe a honorable batakwara anyị site na Anambra steeti honorable ka ọ dịrị gị na mma. Ngwa ka ọ dịzie Tọzdee ka chi fonu.